We told you that P2B is a scam. He was not real. First, you went into election contested against criminal. And then after that, you come back and start saying he was a drug dealer to make this a reality. All we need now is more weapon, more ammunition to make sure we seal our land. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Onye isi ndị Biafran Republic Government in Exile bụ Mazi Simon Ekpa agwala ụmụ afọ Biafra niile bụ ndị so wee tinye aka n'ihe emume ntụliaka nke ịhọpụta onye isi ọchịchị obodo Nigeria bụ nke mere n'afọ a. Ha na ndị niile ọ na-ewute otu ndị ụlọikpe si wee gharịpụ ha n'ime olileanya niile ha nwere na ya bụ ikpe nke ekpebiri ụnyaa, wee gwa ha wee sị na ụzọ ka ghere oghe ịnabata ha ma ọ bụrụ na ihe mere ha efuola ha n'anya, ha ewee nwee ezi nchegharị itinye aka wee soro ịchọ nnwere onwe nke Biafra. O kwuru nke a n'otu ihe onyonyo nke o zipụtara site n'ọba ozi efere mba ụwa ya tata bụ Tọzdee mkpụrụ ụbọchị nke 7 nke ọnwa Septemba n'afọ 2023 bụ Tọzdee 7th Septemba 2023. Dị ka o siri kwuo, ọ sị na ya agwabuola ha na mbụ na Maazị Peter Obi bụ onye soro wezọ ọkwa ọchịchị onye isi ala obodo Nigeria bụ naanị ojoro nke ndị obodo Nigeria gwuru ndị Igbo iji wee dọchiatakwa ha azụ n'isoro wee mewe ihe ọbụla gbasara obodo Nigeria. Ọ gakwara n'iru wee kwuo na ya anaghị asị onye ọbụla n'ime ha bụ onye chọrọ ibido wee kwadowe okwu nnwere onwe Biafra ka o jee kwa akwa ma yiri iji wee gosi ndị ụwa niile na ya bụzi onye Biafra, kama na ihe ha chọrọ bụ naanị nkwado pụrụ iche bụ nke ha ga-eji azụ ngwa ọgụ ha ga-eji echekwa ala Biafra, n'ihi na enweela ọtụtụ ndị mmadụ bụ ndị ike dị n'obi ndị kwakwu eche ngwa ọgụ a ga-eji arụ ya bụ ọrụ. Asịla na Solex si, kama lere onyonyo ya. Good afternoon, fellow Biafrans all over the world. Good afternoon, one Nigeria morons. Good afternoon, those who are now disappointed after yesterday's court ruling, which we know. I want you to understand one thing. There is still room to join the Biafra liberation. The door is open for you to join, so you don't say, had I known. All of you who wrote petition against Simon Ekpa because of the delusional, imaginary president of P2B, what is your fate today? Are you going to ask for forgiveness from God? Or do you still want to wallow in your delusional state of Nigeria? The time is now. We've gone far. We've gone very, very far. While you were waiting for your scam P2B, we've gone far. P2B were never real. We told you that P2B is a scam. He was not real. First, you went into election contested against criminal. And then after that, you come back and start saying he was a drug dealer, he forged the certificate, he was this and that. What he did not fight during the primary election is a scam. What P2B did, what they used P2B to do, was to lure some of the moron Biafrans, the gullible ones, into campaigning for one Nigeria, so that by the time it fails, just like it failed now, you will come back again, oh, Nigeria is not working again, and they will tell you, go and sit down. Is it because you lost the election? We refused. So if you come and put yourself under the Biafra liberation movement, nobody is going to say because we lost the election, because we never supported the election in the first place. Now the time is now. We need your support, financially and otherwise, to make this a reality. All we need now is more weapon, more ammunition to make sure we seal our land from the external aggressions. The external aggression from the terrorist government, the external aggression from the Islamic movement, Islamic State of West Africa, ISWAP. All we need to do now is to seal our land, and we need your support to do that. The government of Biafra in exile is working assiduously to make sure that our people did not go to IDP camp. The Biafra de facto government in the homeland is also making sure that our land is secured. So in the coming weeks, it is going to take an interesting turn, this Biafra liberation. So the question is, where do you belong? You want to stay to continue hoping on a failed state called Nigeria, or it is time you switch side? Biafra door is open for you to join.
We're not asking you to go and wear military uniform or wear Biafra Liberation Army uniform. No, we have men, enough soldiers that have volunteered to fight for your future. Your future is not in Nigeria. Your future is in Biafra. Your future is in Oduduwa. Your future is in Arewa. Can never be in Nigeria. Nigeria is not a country, and you should know that by now. Hope Uzodema. What we have done to you and to your family is back to sender. You know what I'm talking about. Igachago n'ije ahụ nata. Ana m watch gị mgbe ị na-aga ya. Igachago nata. Back to sender. Everything ahụ ị mere ọ ga-anachigharị gị azụ. Ịma ihe na-ekwu. So watch it and make sure you share this video and let it go to Hope Uzodinma. See ya na m gwara ya Hope. Akwikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egara akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, etisihu ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso obere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụ ma Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu. Wena asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịarị m aka na share button. Ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.